Ogendi Igbo Igbo zukọtaranụ UGWUMBA panigaranụ Ogendi Igbo Igbo zukọtaranụ UGWUMBA paniela. Igbo ndị ọma, ekenekwa m unu. Ya dịrị nwoke mma, dịrị nwaanyị mma. Ndụ mmiri, ndụ azụ. Onye biri ma nwanne ya ebiri. Anyị na-ewetara unu nkuzi Igbo n'ụbọchị taa, nke anyị si na ụlọ ọrụ UGWUMBA telivishọn na-ewetara unu. Isi nkuzi anyị n'ụbọchị taa bụ mkpụrụ edemede Igbo. Onye ọbụla bụ nwa afọ Igbo mụta edemede Igbo ma mụtakwa ka a ga-eji were mkpụrụ edemede Igbo a wee mepụta mkpụrụ okwu. Ọ dịkwa mma ka onye ọbụla kpọrọ onwe ya nwa afọ Igbo na-akụziri ụmụaka anyị asụsụ Igbo. Ọ bụ site na mkpụrụ edemede a ka esi amata asụsụ, aha dị iche iche bụ aha Igbo anyị na-aza. Aha m bụ Odoziakụ Ikwuegbu Rosemary Nkem. Unu ga-esonyere anyị na nkụzi nke taa, nke anyị si n'ụlọ ọrụ UGWUMBA wee na-ewetara unu. Ka unu sonyere anyị na nkụzi nke taa. Dịka m kọwara na ihe anyị ga-eleba anya n'ụbọchị taa bụ isiokwu anyị bụ mkpụrụ edemede Igbo. Dịka emere ka anyị mara na asụsụ Igbo anyị na-asụ taa na enwere mkpụrụ edemede dịgasị na ya bụ Igbo anyị ji wee na-ede ma na-asụkwa asụsụ Igbo anyị na-asụ taa. Ọ bụ site na mkpụrụ edemede ndị a. Ndị Igbo anyị nwere mkpụrụ edemede Igbo dị 36. Unu lee anya, abịa na nke asụsụ Bekee, mkpụrụ edemede ha dị 26. Mana nke ndị Yoruba a na-akpọ Yoruba, mkpụrụ edemede nke ha dị 25. Mana nke anyị bụ Igbo, iji gosi na Igbo ebe ọbụla anyị nọ, ihe nke anyị na-akacha si nke ndị ọzọ, mkpụrụ edemede nke anyị dị 36. Unu ahụla na Igbo dị ọtụtụ. Ya mere ihe ọbụla anyị na-enwe na-adị ọtụtụ. Abịa na oke anyị na-eketa na-akarịcha nke ndị ọzọ. Ọ bụ site na mkpụrụ edemede a, nke anyị dị 36, ebe nke ndị ọzọ erudo ha 30. Abịa na mkpụrụ edemede Igbo ndị a m na-ekwu maka ya dị 36, ekere ha ụzọ abụọ. Ụzọ abụọ ekere ha ya bụ nke a na-akpọ ụda ume na mgbochi ume. Abịa n'asụsụ Bekee, a na-asị na vowels and the consonants. Mana mkpụrụ edemede Igbo a dị 36 ekere ụzọ abụọ. Nke ọzọ bụ nke a bụ ụda ume. Mkpụrụ edemede ụda ume dị 8 n'ọnụọgụgụ, ebe 28 bụ mgbochi ume. Ya mere o ji dị mkpa na onye ọbụla bụ nwa afọ Igbo kwesịrị ịmụta mkpụrụ edemede Igbo, mụtakwa ka esi ede ya, mụtakwa ka a ga-esi were ya emepụtakwa gịnị mkpụrụ okwu. N'ihi na ọtụtụ aha anyị na-aza taa, aha Igbo anyị na-aza, ọ bụ site na mkpụrụ edemede ndị a ka anyị si nwetacha aha ndị a. Ọtụtụ nne na nna na-akpọ ụmụ ha Ada, akpọ Emeka, akpọ Chiemerie, mana ha amaghị na ọ bụ site na mkpụrụ edemede ndị a ka esi wee nwetacha aha ndị a ụmụaka na-aza.
o kwesịrị ka ha na-akụziri ụmụaka asụsụ Igbo anyị, na-akụzikwara ha mkpụrụ edemede, mee ka ụmụaka gbaa mbọ mụta ka esi agụ ma na-edekwe mkpụrụ edemede ndị a. Mekwa ka ha mara na ọ bụ aha dị iche iche bụ aha Igbo ndị a ha na-azụ, na ọ bụ site na mkpụrụ edemede Igbo ka esi wepụtagasị aha ndị ahụ. Ngwa ka anyị leba anya na mkpụrụ edemede Igbo a m ga-edepụta na ugbo odee. Unu n'anya, ihe a bụ mkpụrụ edemede Igbo. Ọ dị iche na nke Bekee nakwa nke ndị Yoruba. Ugbu a ka anyị gụpụta mkpụrụ edemede ndị a: A, B, Ch, D, E, F, G, Gb, H, Gb, H, I, E, J, K, P, Q, L, M, N, Ñ, W, Y, O, P, R, S, Š, T, U, V, W, Y, Z. Were dere gawazie. Ihe ndị a bụ mkpụrụ edemede Igbo anyị. Agụọ ya, unu ga-ahụ na ọ dị 36 n'ọnụ ọgụgụ. Ugbu a ka anyị werezie mkpụrụ edemede ndị a mepụta mkpụrụ okwu, dịka ọtụtụ aha dị iche iche anyị na-aza, dịka Emeka, Nkechi, Chiemerie, Chiagọzie, Adanne, Adanna na ndị ọzọ dịgasị iche iche. Ọ bụ site na mkpụrụ edemede ndị a ka anyị si enwegasị aha ndị a anyị na-aza. Ka anyị leba anya iji wee wepụta mkpụrụ okwu. Dịka m kwuru na mbụ, si na mkpụrụ edemede anyị na ọ dị 36. Mkpụrụ edemede Igbo anyị a ekere ya ụzọ na-abụ. Nke mbụ bụ ụdaume. Ụdaume dị 8 na ọnụọgụgụ, 8. N'ebe mgbochi ume dị 28. I were 8 tinye na 28, ihe o nyere anyị bụ 36. Mana ugbu a anyị ga-ejigodu mkpụrụ edemede ndị a mepụta mkpụrụ okwu. Mgbe ọzọzi anyị ga-eleba anya na ihe gbasara ụdaume na mgbochi ume. Anyị ga-akọwa ihe bụ ụdaume, kọwakwa ihe bụ mgbochi ume, wee depụtakwa ya na ugbo odee. Mana ugbu a anyị ga-ebugodo ụzọ jigodo mkpụrụ edemede ndị a wee mee mkpụrụ okwu. Nke mbụ bụ A. Anyị nwere ike iji A mepụta mkpụrụ okwu dịka Ada, Anya, Ala, Anyịnya, Anyụ
na ndị ọzọ dịgasị iche iche. A dịka ada, anya, ala na ndị ọzọ. B anyị ga-eji mkpụrụ edemede B mepụta mkpụrụ okwu dịka bịa, bịa, bute, bupụ na ndị ọzọ dịgasị iche iche. Bịa, bute, bunye, chi. Anyị na-aza aha dịka Chinyere, Chiamaka, Chiemerie, Chinonso, Chika, Chidi. Ọ bụ site na mkpụrụ edemede chi ka anyị si enweta aha ndị a. Chi dịka Chioma, Chidi, Chika na ndị ọzọ dịgasị iche iche. Dị mkpụrụ edemede dị ga-enye anyị mkpụrụ okwu dịka dee, dee, asị gị dee ihe, dee. Dapụ, mgbe mmadụ nọ n'oche ma ọ gịnị, o site n'oche ahụ ọ nọ mee gịnị, dapụ. Ọ bụ site na mkpụrụ edemede ndị a. Danye, mgbe dịka asị okwute ahụ danyere na mmiri, ọ bụ site na mkpụrụ edemede ndị a. Dịka dee, dapụ na ndị ọzọ. Ka anyị leba anya na mkpụrụ edemede anyị na-aza Emeka. Mgbe ihe ọma mere mmadụ, asị na Chukwu Emeka. Na nkenke asị na Emeka emerie. Erimeri, erimeri, eriri, eri na ndị ọzọ. Fi, fi dịka fepụ, fepụ, asị na nnụnụ mere gịnị, fepụrụ. Nnụnụ efepụgo. Fanye, were akwa ahụ fanye n'ime akpa, were akwa fanye n'ime akpa ahụ. Fọrọ, ọ bụ na esinyere ihe n'ọkụ, asị gị fọrọ ihe ahụ siri n'ọkụ, fọda. Na ndị ọzọ dịgasị iche iche. Gị, gị ga-enye anyị mkpụrụ okwu gaa. Ọ ga-enye anyị mkpụrụ okwu dịka gaa, gara, gụọ, gụchaa na ndị ọzọ dịgasị iche iche. Gbe, gbe ga-enye anyị mkpụrụ okwu dịka gbaa, ya mgbe dimkpa iji dinta iji egbe agba gịnị nta, asị gịnị gbaa.
gbaa gbọọ nkwụ ahụ dị ebe ahụ. Ọ bụ site na mkpụrụ edemede gbe ka esi enweta mkpụrụ okwu ndị a. Gwọọ abacha. Ọtụtụ n'ime anyị na-ata abacha. Anyị na-ata abacha. Mgbe a chọrọ ịta abacha agwọrọ agwọ, ihe a ga-asị mee bụ gịnị? Gwọọ ya bụ gịnị? Abacha. Gwọọ ọgwụ. Dibịa ahụ na-agwọ gịnị? Ọgwụ. Gwọọ. Anyị nwetara gwọọ site na mkpụrụ edemede gwe. Gwọọ abacha. Gwọọ ọgwụ. Hị ga-enye anyị mkpụrụ edemede, mkpụrụ okwu. Mkpụrụ edemede hị ga-enye anyị mkpụrụ okwu hapụ. Hapụ. Hanye. Hanye ọkụkọ ahụ n'ụlọ ọkụkọ. Hanye nwa ewu aha na ụlọ ewu. Hapụ. Esezi n'okwu hapụ. Ọ dịgo mma. Mkpụrụ edemede i anyị ga-eji emepụta mkpụrụ okwu dịka isi. Ihe a bụ gịnị? Isi. Ire. Ire. Isi. Isi. O nwere ihe ndị iche dị na isi na isi. Ọ bụ site na mkpụrụ edemede ị ka esi nweta mkpụrụ okwu ndị a: isi, isi, ire. Mkpụrụ edemede ị o nwere ntụpọ n'elu nwee n'ala. Ka esi akpọpụta ya dịka iri, inye, ịnyịnya, ịnyịnya. Ịnyịnya. Iri. Dịka mgbe mmadụ na-arị enu. Iri. Enu. Mkpụrụ edemede je ga-enye anyị mkpụrụ okwu jee. Ga-enye anyị mkpụrụ okwu jee, jere, jụọ, kpị, kpị. Ga-enye anyị mkpụrụ okwu kpaa, kpaa ekete, kpaa ute,
kpaa ekete, kpaa ute, kpọọrọ m Ngozi. Ọ bụ site na mkpụrụ edemede kpe ka esi enweta ihe ndị a, dịka kpọọ, kpanye, kwe ga-enye anyị mkpụrụ okwu dịka kwọọ ụgbọ. Nna m na-akwọ ụgbọ ala. Kwọọ ọka ahụ. Ọ bụ site na mkpụrụ edemede kwe ka anyị si enweta mkpụrụ okwu ndị a. Kwọọ ọka. Mkpụrụ edemede li ga-enye anyị mkpụrụ okwu laa be gị. Laa be unu. Ugbu a mkpụrụ edemede mi ga-enye anyị mkpụrụ okwu mma, mmanya, mmiri. Ọ bụ site na mkpụrụ edemede mee ka anyị si enwetagasị mkpụrụ okwu ndị a. Mmiri. Ọzọ bụ ni. Mkpụrụ okwu ni ga-enye anyị nri. Ọ ga-enye anyị nri. Ọ ga-enye anyị mkpụrụ okwu nne, nna, nne. Nye. Nke mbụ bụ ni, nke nyere anyị mkpụrụ okwu nne, nna. Nke a bụ nye. Unu lee anya, unu ga-ahụ ntọpọ m tinyere n'elu ebe a. Ni nke izizi enweghị ntụpọ ọbụla. Ka esi akpọpụta mkpụrụ edemede a bụ nye. Nye ga-enye anyị aṅụrị, nke ndị bekee na-akpọ happiness. Aṅụ ga-enye anyị bii, ya ka ndị bekee na-akpọ ya aṅụ, mmanụ aṅụ. Arachara m mmanụ aṅụ. Nne m zụtara mmanụ aṅụ n'ahịa taa. Ọ bụ ya ka mkpụrụ edemede nye ga-enye anyị. Ọzọ abụrụ nwe. Mkpụrụ edemede nwe ga-enye anyị nwa. Ọ ga-enye anyị gịnị? Nwa. Nwanyị. Na mkpụrụ edemede ka esi enweta nwanyị, mkpụrụ okwu nwanyị. Ọ bụkwa na nwe ka esi enweta, kwụ na ahụ gị, nwe ga-enye anyị nwa.
ọ ga-enye anyị nwunye, ọ ga-enye anyị nwanyị. Ọzọ abụrụ nyi. Nyi ga-enye anyị nyere, nye, give, nye Chioma ihe oriri. Ada nyere m oroma 3. Nyere. Ọkwụ na ahụ nwoke a nyere si bata na chi dị ebe a, ya bụ chi nyere, ya bụ nye. Ọzọ abụrụ o. Mkpụrụ edemede o ga-enye anyị onyinye, olulu, onyinye, okwu, omume. Ọ bụ site na mkpụrụ edemede o ka anyị si enwegasị mkpụrụ okwu ndị a. Ọzọ ga-abụ ọ. Unu lee anya, nke izizi m deburu bụ o nwe ha ntọpọ n'ukwu, mana nke a bụ o nwere ntọpọ n'ike. Ka esi akpọpụta ya bụ ọnya ọhụrụ. Nne m zụtara m akwa ọhụrụ. Ọnya. Nkechi nwere ọnya na ụkwụ ya. Ọrịa. Ada na-arịa gịnị? Ọrịa. Ọ bụ site na mkpụrụ okwu, mkpụrụ edemede ọ ka anyị si enweta gasị mkpụrụ okwu ndị a. P. Mkpụrụ edemede P ga-enye anyị mkpụrụ okwu pụọ. Ọ ga-enye anyị pụọ. Nke a bụ puo. As in germinate. Mgbe a kụrụ ihe n'ubi, asị na omega gịnị? Na opugo. Ọka nne Ngozi kụrụ na ubi epuole ọnụ, ya bụ gịnị? Puo. Ọkwụ na ahụgo ndị ichie kịta, nke a bụ pụọ, dịka go, pụọ ebe ahụ. Nke a bụ gịnị? Puo. Akụkọ akụrụ n'ubi epuo na gịnị? Ọnụ. Ri. Mkpụrụ edemede ri ga-enye anyị mkpụrụ okwu rie, rigoro, rịda, rie, rịda, come down. So ihe a bụ ihe mkpụrụ edemede nri ndị a ga-eme gịnị? Na-enye anyị. Si. Mkpụrụ edemede si ga-enye anyị sie, sicha, sipụ, shi ga-enye anyị
shichaa. Ọ ga-enye anyị mkpụrụ okwu shichaa. Chinye. Mkpụrụ okwu T ga-enye anyị tee ofe. Tee ofe. Teta n'ụra. Teta n'ụra. Ọ ga-enyekwa anyị taa. Taa. Teta. Mkpụrụ edemede u ga-enye anyị mkpụrụ okwu dịka ule. Ọ ga-enye anyị mkpụrụ okwu dịka ule. Ana m ele ule taa. Emeka lere ule ụnyaahụ. Adaora ga-ele ule echi. Ule. U a ga-esite na mkpụrụ edemede u nweta gịnị? Ule. Nweta uru. Nwetakwa gịnị? Ure. Anyị ga-enwetakwa gịnị? Ure. Ọzọ abụrụ u. Mkpụrụ edemede u unu lee anya nke enwe ha ntọpọ ọ bụ na ike, mana nke a bụ gịnị? Ntọpọ. Nke a akpọpụtara m ya dịka u. Unu lee anya n'ọnụ m, unu ka egbugbe ọnụ m si nukapụta u. Ebe nke a bụ gịnị? U dịka ụlọ. Ọ ga-enye anyị mkpụrụ okwu ụlọ. Mkpụrụ okwu ọ ga-enye anyị bụ ụlọ. Ụmụ. Ụmụ. Ụlọ. Ọ ga-enyekwa anyị mkpụrụ okwu dịka ọmụmụ. Ọmụmụ. Mkpụrụ edemede ve ga-enye anyị mkpụrụ okwu dịka mvọ. Mvọ. Nrịọ. Ọ ga-enye anyị mvọ. Mvọ. Nwee ga-enye anyị mkpụrụ okwu were. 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 Ọzọ ga-enyekwa anyị abụrụ wuo. Wuo ụlọ. Wuo ụlọ. Wuo. Ye ga-enye anyị mkpụrụ okwu yie. Yiri akwa. Yiri akwa. Ọ ga-enye anyị mkpụrụ edemede yọọ. Yọọ ayịyọ.
yọọ ayịyọ. Ọ ga-enyekwa anyị mkpụrụ edemede yọrọ yọrọ ọ yọrọ ayịyọ. Ọzọ abụ nke ikpeta maazụ abụrụzie ze. Nke ikpeta maazụ abụrụ ze. Ọ ga-enye anyị mkpụrụ okwu zere, dịka zere ụwa, zere ụwa, zere onwe gị, zie, zipụ, were, dere, gawazie. Anyị abịago na njedebe gbasara nkụzi mkpụrụ edemede Igbo nakwa iji ya bụ mkpụrụ edemede mepụta gasịa mkpụrụ okwu. Dịka m kwuru na mbụ, mkpụrụ edemede Igbo ndị a ọ bara nnukwu uru. Ọtụtụ n'ime anyị na-aza aha Igbo dịgasị iche iche, mana amaghị na ọ bụ site na mkpụrụ edemede ndị a, ọ bụla ejikọtacha aha ọnụ ka esi nweta gịnị aha ahụ anyị na-aza, dịka Amaka, Chiemerie, Chigozie, Nkechi, Adanna, na ndị ọzọ dịgasị iche iche. Ya bụ Igbo bụ Igbo. Anyị abịala na njedebe nkụzi nke ụbọchị taa. Ụbọchị nta anyị achọ na Owere Nchi. Aha m ka bụkwa Odoziakụ Ikwu-Egwu Rosemary Nkem. Nkụzi a si na ụlọ ọrụ Ugwumba telivishọn na-abịara unu. Ndewonu. Akwụkwọ, anyị agbasago